Ọ dị mma onye ọbụla na-eri uju ihe m sị bụ Chineke ya gbaa gị ume ọ gaghị ete aka obodo adịkwa mma. Ọ dị mma echi ya tago m azụ ka ekunu mere aha m ka bụ Complete Igbo Man Ekenweọhịa nọ n'akụkụ igwe eji ekwu okwu ebe a na Citizen 93.7 FM ka ị mere ebe ọbụla ị nọ ebe ahụ ke nke na-eme eme egwu ọbara ga-arụ ọbata a sị na mbọsị onye nụ na-aṅụrị ka onye ọzọ na-agabiga ụfọdụ ihe. Asị m gị ịbụrụ onye Igbo ebe ọbụla ị nọ na-anụ m n'ụtụtụ a, ọ nọ n'ụlọ ọgwụ, ị nọ ụlọ ekpere, ebe ọbụla ị nọ wee na-anụ m n'ụtụtụ a, ọ gaghị ete aka isi na-akwa ọrịa gị bilie, ọ gaghị ete aka ihe isi ike ahụ ga-ahapụ gị aka ya, ọ gaghị ete aka ị nwere onwe gị dịkwa ka mmadụ ibe gị, soro ndị ọzọ na-aṅụrị dịka ha si aṅụrị. Mgbọsị iru uju gafee ihe na-esi ya abụọ aṅụrị, otu a ka ọ dị, nke gị agaghị ewere isi gị, ị ga-enweta ndụ gị ọzọ. Otu a ka o si wee dị maka na onye ọrịa nwee mgbake.